awụta gọọmenti mgbe chikere mmadụ n'ụwa obodo amarịla ọ bụ ihe atọdịrị ya n'ahụ ọkọchị afọ anyị jeghara isiala onye zigara abịakwa mkparu onye kwesịrị ịgara mkparu onye ego ka ọ bụghị onye mmadụ ọbụla otu a ka ọ ga-adị na nwoke a ka ọ kwesịrị otu a ka ọ ga-adị ajagara igwe na nwoke a ka ọ kwesịrị otu a ka ọ ga-adị dede nne m nwoke a ka ọ kwesịrị onye adịrị aka bifọ onye dịrị aka ma kpara ya paakị iwu ala mkpọtụ ụmụ mechiri gị bịa ya ịnya mmadụ plesi ga paakị ya ha dị iso agagara igwe uru na-enwe nne agagara igwe ma bụrụ ọda Chief Imo, because Chief Imo say I have to do Oya, I never Oya. My man, Bobo, Bonita. Otu akọọdà ní lẹ́lẹ̀ káwọ́ ìjọ àgbọ̀gbọ̀ sẹ́dẹ̀. Òtúndé ìgbòho àwọn Chief Imo lábẹ́ aláì na Star Council. Ọ̀sọ̀rọ̀ ní kan sọ̀rọ̀ ní ibi sí mi. Mgbe Chike mmadụ n'ụwa ọ na-eji mmerịla ọ bụ ihe ha kọtere ya n'ahụ. O mere na Tuesday ya ga-abịa bịa taa ike hụ mmadụ gị ga ahụ mmarata eke nwe mmarata ahịa nwe mmalite ahịa ya wa azụcha azụgharịa azụcha ahịa azụgharịa ya otu a ka ọ ga-adị ọnwụ etu a ka ọ kwesịrị $1 oke nkụ ego igwe ayọ mmụọ $1 black is natural black is beauty $1 ego igwe ọmọdé kara n'aka $1 jụọ ya $1 Oya CEO. Grand. Celestia Grand Hotel, nke nọ n'ọgba. Ọwọ́ ìjọba àkọ́kọ́ sẹ́dẹ̀. Ètò àkọ́kọ́ àdìyẹ.
your mama brother. How would you have over said the name? How would you have over said the name? How would you have over said the name? Eyes one.